Ndị be anyị ekene m unu abịakwa m ọzọ dịka nso ekwe anyị na nkwa na ọnwa a bụ ịsụgharị ife dị n'asụsụ bekee ka ọ dị n'asụsụ Igbo nke ike m ruru maka abụghị m Chineke pụrụ ibe ife niile anyị ama mgbugo oge tata maka na ọ bụ naanị ihe ise ka anyị nwere ịmụta tata ahịrịokwu ise dị n'asụsụ bekee ka anyị mara gịnị ka anyị esi sụgharịa ya n'asụsụ Igbo. Kedu ka anyị esi kwa onye kwuwara gwa ka anyị gbapụ ya ọsọ n'oge adịrọ. Nke mbụ wee bụrụ restless feet might walk into a snake pit. Restless feet might walk into a snake pit. Tutu anyị na-atụgharị ahịrịokwu a, kedu atụmatụ okwu ọ bụ? Atụmatụ okwu ọ bụ ilu, ya bụ na anyị ga-agaba n'ilu Igbo wee si ebe a atụgharịa ya. Anyị ama nnọkọta chọba okwu na-anaghị anọ ofu ebe ga-adaba n'ọnụ agwọ. Ọ dịkwa mma mana ka anyị jee chọọ ilu Igbo anyị eji wee tụgharịa ya. Ilu Igbo nye na ya bụ otu wee bụrụ afụkarịa m ụzọ ka mgbọ ji atụ enwe n'anya. Ka afụkarịa m ụzọ ka m fụchata ihe na-eme ka mgbọ ji atụ enwe n'anya, nke pụtara na onye ọbụla na-eburu onwe ya tinye n'ihe ọbụla ọ fụrụ ọ na-adịrị ya mfe ịdaba n'ọnwụnwa. Nke ahụ bụrụ gafee. Nke ịbụọ anyị nwere tata wee bụrụ to be forewarned is to be forearmed. To be forewarned is to be forearmed. Kedu mpụtara nke a? Kedu atụmatụ okwu ọ bụ? Ọ ka bụkwa ilu ka ọ bụ. Nke ka anyị jebe n'ilu Igbo. Abịa na ilu Igbo, ilu Igbo wee sị na aha kara aka anaghị eri ngwọrọ. Aha kara aka anaghị eri ngwọrọ. Kedu ihe nke a pụtara? Na agwa mmadụ na o nwere ihe ga-abịagide ya ọ dị nkwadobe. Agwara ana m kịta na n'onwe ya na-abịa. Nke a acha. Nke atọ wee bụrụ rolling lion kills no game. Rolling lion kills no game. Nke a ka bụkwa ilu ka ọ bụ. Kedu ka anyị esi wee tụgharịa ya? Mgbapụ ya ọsọ ka anyị bịa n'ilu Igbo. Ilu Igbo wee sị nkịta na-ata ata anaghị agba ụja, ma ọ bụ sị nkịta na-agba ụja anaghị ata ata. Ha ncha bụ ofu. Nkịta na-agba ụja anaghị ata ata. Kedu ihe ya pụtara? Na onye na-ekwu ọtụtụ okwu ọ naghị enwe ihe ọ na-emenwu. Onye anyị fụrụ ma nwa ọtụtụ adị m ekwu ọtụtụ okwu mana ịchọ m okwu dịka dịkọba dọg gbaghara m. Nke anọ wee bụrụ injury for one is injury for all. Injury for one is an injury for all. Kedu ka ya esi tụgharịa nka? Maka na anyị makwa n'ọkwa otu ilu ka ọ bụ. Ilu ka ọ bụ. Achịndị bụ ilu. Anyị kwa anaghị ayiri okwu n'ilu. Gbapụ ọsọ jewe n'ilu Igbo ka ịma ka esi tụgharịa ya. Ngwa anyị abatago n'ilu Igbo. Nke a wee sị na ọ metụta imi ọ metụta anya. Ọ metụta imi ọ metụta anya. Ụfọdụ ga-asị otu aka rụta mmanụ ozu ọrụ ọnụ. Ihe nke a pụtara bụ na ihe metụtara mmadụ emetụtago agbata obi ya. Werekwa nke a mara ihe na metụtakwa onye agbata obi gị ka ịpụta nyere ya aka. Nke ahụ acha akwa dị gị nọ anakwa m agụ ihe ọ na-achọ m ịgafe ise tata. Nke ise wee bụrụ the axe forgets but the tree remembers. The axe forgets but the tree remembers. Ka ya esi wee tụgharịa nka? Ọ bụ ilu ka ọ ka bụ. Anyị ama nsị ka anyị chọba ebe onye ike na-echefu nke nwanne na-elute. Ụfọdụ ga-asị gị na onye ike na-eluzọ mana osisi na-echete. Ọ dịkwa mma ma dịsị m kwuo ka anyị nataba n'ilu Igbo. Ilu Igbo wee sị nda onye anacha na apaya ama nna. Ọ bụrụ na onye anacha apaya ama nna, ma ọ bụ esi na mmiri na-amarụ ije ọkpa mana ọ naghị amarị okwu ọnụ. Nke pụtara na onye mere mmadụ ihe na-aka ịlụzọ karịa onye mere ihe. Onye mere mmadụ ihe na-eme gịnị? Na-aka ịlụzọ karịa onye mere ihe. Mgbagba akpị m ka anyị chekọọ ya ebe a ka ọ dịkwanụ mbọsị ọzọ. Maka ezigbo eghe gịnị nwa na-eme? Gba mbọ ka ifu na na-esonye anyị tupu anyị anụ ọgụ. Oge elugo mgbe anyị eji n'ụwa ọgụ kịta.